This message is for Soludo. Soludo, this is just a little chance that was given to you to see what you have. Now you are beginning to show yourself that you are just like one, you are just like them, that there is no difference. Let me tell you something you don't understand. You think, you people think we are your fools. You think we are your goats or your sheep that you can command and direct anyhow you want. We are not. The power belongs to the people, whether you like it or not. You are our representative. You call yourself the governor. Let it not be entering your head. You are just our representative. You represent the people. So whatever you do, you take command from us. You listen to the people first. Anybody that is representing any people and you're not consulting the people before you do anything, you're not doing the mind of the people, man, you're just a foolish person. This is just a chance that was given to you. Anambra people want something better. Oga, nobody is begging you. You call your name Soludo or what? Nobody is begging you. I'm not from Anambra State, but I'm an Igbo man. We all are brothers and sisters. Ndị Igbo si na ọtawa imi anya esoro ya bewe. Ọtawa anya ime esoro ya bewe. When you are hurting one of us, you are hurting all of us. Anambra, Enugu, Imo, Abia, we all are Igbos. Mind yourself. If you can't just focus on your work as a governor, as the people representatives, and act the way it will suit the people, okay? Chọkwa wee gị now. Chọọ wee gị now. Emere ala ka eme election ka mara ma ihe dị iche ọ ga-adị. Ndị bekee ugbu a ịbịa nyekwa anya iron hand. Okay, be like say you wan collect o. Be like say you wan collect. Obi na-achọkwa mee njọ o. Anyị na-esi ite atọ nke wike release Nnamdi Kanu. Onwe ife ọjọọ o mere. So ịchọ ka afịa Monde zụba, ijekwulu nna gị ukwu nke a amara m ihe m ga-akpọ onye nke ahụ. Ijekwulu ya ma ihe ejekwulu ya mara ihe ị ga-eme etu ịchọ ka ahịa Monde zụwa ma ị chọrọ iburu ya n'isi. Ịchọ ka ahịa Monde zụwa jee mee ka release Nnamdi Kanu. Erelizera Nnamdi Kanu taa, afịa azụba echi. Afịa Monde ebido echi zụba. Erelizie ya Sọnde, afịa azụba Monde. Erelizie ya this week, afịa Monde azụba the next week. Mana ihe nọ unu nche mara ife unu nọ ịdọ aka n'ọnụ akarịgokwa ahụ. Nna m adọ anyị aka n'ọnụ adụkarị. Ego unu ji eme eri ego anyị ji eme eri. Ewu nke ọzọ eburukọghị ego chee ịgba ọsọ ejide ya. Ịbịakwa nke gị na anyị na-agwa our people oge eruo mgbe ga-ebido nyewe ndị a kọndishọn. Onye chi wụ gọvanọ nye ya kọndishọn ọ ga-eji wụrụ gọvanọ. And asị jụọ m first condition onye ọbụla chi wụ gọvanọ na president first condition bụ na ụmụ ha ga na-eje skuul n'obodo a. Treatment fa niile fa ga-enye ya n'obodo a. Ọ na-achọrọ ịwụ president, gọvanọ or anything a na-awa awụ na this country. Ụmụ ha ncha ga-anọ n'obodo a. Ụmụ fa ya na-asụ asụsụ obodo ba ebe ba si ọfụma ọfụma ma ha nwa n'onwe ha. Ọbụla nke ezuzugide banye n'oche ọkpọfụsị ụmụ ya abroad ma ozoto shi masị ya. Onye chi iwu president, ụmụ ya gara aga skuul na Naịjirịa.
skuul abụrụkwa skuul ebe ahụ ụmụ ndị a na-ere akara na-ere pịa wọta na-aga ka ọ ya na-aga ka mmadụ ife ya emezi ya ka ọ ghara imezi ebe ahụ emezi. Ọ maka na ebe ụmụ ha nọdụ mma echefuzie saịdị a. Onye chiwu gọvanọ ọma wan kọndishọn tritmenti ya ya bụ na kọntra ndị niile ọ yeri esi na kọntra ụmụ ya ga na-aga akwụkwọ na skuul na kọntra. Ndị Amerịka fa na-abịa ebe a nara tritmenti, ndị Amerịka fa na-abịa ebe a aga skuul ka ụdị mmeri bụ ihe anụ asef na anyị nwa bụ yut odoro mgbe a ga-eji aka anyị gụọ sensus nke anyị mara ole anyị dị ka anyị nwe agrimenti ma ebe a chọrọ ịtụ vootu anyị echebe iru di a ndị nna agụ onwe ha mara ole ha dị nọrọ under one body achọ ịtụ vootu amara ebe ha nọ. Ọgwụkwa unite onwe ha under somebody dịkwa iberibe onye ya ego ya ezuzu ha iberibe akarịgo soludo ka m chetere today mana onwe go obi na-achịkwa men njọ apụkara jos na ọkpọ na-elo ife akalịa obodo oyibo ya elu na aka na ama mfụ ọkpụrụ ya ejigba ọsọ n'obodo a ọ na esi unu onye go achọkọrọ moto 20 si na escort chịkọrọ sekuriti ruru 100 mana ndị nji ego ha na-eme eri nwere sekuriti na-eche ahụ ịlakpuo ụra onye ọrịa bịa buru jen gị ịlakpuo ụra onye na-abịa were tụrụ ihe dosara n'ụlọ gị mana ha gbachaa ha enwe sekuriti na-eche ha morning afternoon and night. So you dey go have number one person to tell you today ọlụ onwe gị nke ọsọ asị na eburu ezi onye ọzọ ya dịka ebu ukwu nkụ maka Nnamdị Kalụ ka akpọchiri nwa gị akpọchiri oge ya na-eji na-eme eri si onye ọbụla pụtaba azụba ahịa onye ọbụla pụtaba bịa gawa ọrụ mana onwe gị ọ dịka chọ ka akpọchi ego taa esi kpọchi Nnamdị Kalụ kụsa ahụ n'ọhịa ga-eme gị na chọka mee ntinyere gị arụ buru gị otu akpọchie gị mara na ọ na-eme. Ka m jidere dị ebe a today onye maka onye soro odo ya agwa ya ndị na-agwalikwu ya okwu gwa ya ọchị ọfụma ya gbalịkwa ka ya na ndị nwe obodo na-ata ntị agbalịa ka ya na ndị Anambra steeti na-ata ntị. N'ala Igbo gọvanọ adịghị echi eze ka ndị eze na-eme erikwe ndị ọha na eze na ndị otu nnọkwa na-eme eri. N'ala Igbo gọvanọ adịghị echi n'obodo eze ọ obodo na-abịa chie onye ruru eze were omenala anyị na-ete ya iwu na-ezuzugharị si na-ekpe ụka mmadụ ọha ga-amagbu stru niile